Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka ike na amara Chineke bara n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ nke isiokwu ya bụ Joseph kpughere onye ọ bụ. Taa anyị ga-aga n'iru ịhụchapụ ka Joseph si kpughere ụmụnne ya onwe ya na ihe anyị pụrụ ịmụta ma tinyekwa ya n'ọlụ n'ime ndụ anyị. Ugbu a gaa n'iru n'ige ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gbaa gị ume n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m dị m hụrụ n'anya, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe Chineke nwere ebumnobi dị mma banyere ya. Anyị ka jikwa ya na-aga n'iru bụ isiokwu ahụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga, bụ nke anyị kpọrọ Joseph kpughere onye ọ bụ. Chetakwa na ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 45 malite n'ahịrị nke mbụ ruo na nke 15 ka anyị na-ewere ihe ọmụmụ a. Na nnọkọ anyị n'oge gara aga, ọ bụrụ na unu sonyere na anyị hụrụ mkpughe nke Joseph. Anyị hụrụ na ọ bụ mkpughe nke pụrụ iche, ọ bụ mkpughe nke jupụtara n'ihe mgbu, mkpughe nke dịkwa ike. N'ikpeazụkwa anyị hụrụ na ọ bụ mkpughe nke na-emetụ n'obi. Ugbu a kwa na ịga n'iru site ebe anyị kwụsịrị na nnọkọ anyị n'oge gara aga, anyị ga-ahụ mwughachi nke mmekọrịta n'ezinụlọ ahụ. Ọ dị mma, mkpughe nke Joseph na-enye ohere ugbu a ihe nke ga-ewerekwa ọnọdụ bụ dịka m gwara anyị ndozi nakwa mwughachi nke Joseph nakwa ụmụnne ya. Ha bụ ndị ekewapụrụ ruo n'oge awa, mana ugbu a Joseph kpughere onwe ya nye ha. Enwere mwughachi nke mmekọrịta, mbịakọta ọnụ nke ezinụlọ ahụ. Ezinụlọ ahụ nke ekewara kamgbe 10 afọ gara aga dị na njikere ugbu a ịbụ ndị bịakọtakwara ọnụ ọzọ site na amara nke Chineke. Ọ bụkwa mkpughe nke Joseph nye ụmụnne ya wetara mwughachi nke mmekọrịta. N'eziokwu, n'izuụka a efuru m ụzọ dịka m na-achụso otu ihe n'ime akwụkwọ nsọ. Apụtakwara m ebe ụzọ wara agalaba rie nne. Ị maara na akwụkwọ nsọ jupụtara n'ọtụtụ ebe ụzọ wara agalaba rie nne. Ị na-amalite ịga ije n'otu ụzọ, ị na-aga nnọọ nke ọma n'ime ụzọ ahụ. Mgbe ahụ kwa ị na-abịakwute otu ihe nke dị mmasị nke ukwuu. Mgbe ahụ ị na-arapụkwa ihe ị na-achụ n'isi mbụ ma so ogologo okporo ụzọ nke ahụ nke ị hụrụ, nke ị nwekwara mmasị n'ime ya. Tupu ị ga-amatakwa ihe na-eme, nke ahụ ewere oge awa ole na ole. Ọ dị mma, achọpụtara m otu ihe n'izu ụka banyere Joseph nke na-efunarị m tupu ugbu a. Ọ bụ otu ihe nke dị mmasị nke ukwuu. Achọpụtara m ugboro ole Joseph kwara akwa. Ị ga-asị onye ọzụzụ atụrụ, kedu mkpa nke ahụ dị Joseph ịkwa akwa? Ọ dị mma, enwere ike ọ ga-abụ ihe dị mma anyị were nkeji ole na ole ma ghọtakwa ihe nke dị n'ime nke a. Joseph bụ nwoke onye ihe na-emetụ n'arụ nke ukwuu, onye kwara akwa ugbo 7 dị iche iche na ngụkọ nke anyị nwere banyere ndụ ya. Joseph kwara akwa n'oge mbụ na mbụ mgbe ọ nụrụ ụmụnne ya ka ha na-akparịta nkata. Ichetara nke ahụ, ha wee sịrịta onwe ha, n'ezie ndị ikpe maworo banyere nwanne anyị ka anyị bụ, n'ihi na anyị hụrụ mkpagbu nke mkpụrụ obi ya mgbe ọ na-arịọ anyị arịrịọ amara ma anyị anọghị. Ichetara ya mgbe anyị gụrụ ya. Joseph kwara akwa. Ọ dịghịkwa mgbe ọbụla ọ batara n'echiche ha na Joseph nụrụ ihe ha na-ekwu, n'ihi na ha chere na ọ bụ onye Ijipt na-adịghị aghọta asụsụ ndị Hibru. Mana ọ nara eguzo n'akụkụ na-ege ihe niile nke ha na-ekwu. Ọ nụkwara okwu niile nke sitere n'ọnụ ha pụta. Akwụkwọ nsọ gwakwara anyị na o jupụtara na mmetụta rie nne, ọbụna dị ka ọ nụrụ ụmụnne ya ka ha na-ekwu banyere mmehie ha, ruekwa na ọ banyere n'ime ụlọ ya ma kwa akwa nke nchegharị. Ha wee sịrịta onwe ha, n'ezie ndị ikpe maworo banyere nwanne anyị ka anyị bụ, n'ihi na anyị hụrụ mkpagbu nke mkpụrụ obi ya mgbe ọ na-arịọ anyị arịrịọ amara ma anyị anụghị. N'ihi ya ka mkpagbu ya bịakwasịworo anyị. Ruben wee zaa ha sị, agwaghị m unu okwu sị, unu emehiela megide nwa ahụ, ma unu anọghị. Ọzọkwa ọbara ya lee, a na-ajụta ya. Ma ha onwe ha amaghị na Joseph na-anụ ihe ha na-ekwu, n'ihi na onye nsụgharị nọ n'etiti ha. O wee si n'ebe ha nọ chigharịa onwe ya, kwa akwa. O wee laghachikwute ha, gwa ha okwu. Nke abụọ n'isi nke 42 malite n'ahịrị nke 21 ruo na nke 24 nke akwụkwọ Jenesis. Ọzọkwa, ọ kwara akwa n'isi nke 43 mgbe ọ jụrụ banyere Benjamin,
nakwa mgbe ọ na-agba mbọ ịchọpụta ma ụmụnne ya ma ha mesoro Benjamin n'otu ajọ ụzọ ahụ nke ha siri meso ya onwe ya. Mgbe ọ chọpụtakwara na ha leziri Benjamin anya nke ọma, ọ kwara akwa nke obi iru ala. Obi jupụtara ya n'aṅụrị ịchọpụta na Benjamin ahụtaghị onwe ya n'ime otu ọnọdụ ahụ nke ya onwe ya hụtara onwe ya. Ọ gabigaghịkwa ihe ndị ahụ nke ya onwe ya gabigara. Ọzọkwa n'ebe a, n'isi nke 45 na njedebe nke nkwupụ okwu Juda, mgbe Juda nyesịrị arịrị ekpere ahụ nke anyị kwuru okwu ya n'oge gara aga, akwụkwọ nsọ gwakwara anyị kpọmkwem na mmalite nke isi nke 45 ahụ na Josef kwara akwa. O bepụtara anya mmiri nke nghọta n'ihi na ọ ghọtara mmetụta sitere n'ala ala obi nke Juda nwere maka nna ya. Ọzọkwa na ngwụcha nke isi a, anyị ga-ahụkwa ya ka ọ na-akwa akwa ọzọ. Ndị nke ugbu a bụ anya mmiri nke aṅụrị. Ọ na-akwa akwa n'ihi na ewughachiwo mmekọrịta n'etiti ya na ụmụnne ya. O wee makụọ ha ma kwa akwa n'olu ha niile n'otu n'otu. Lee nnọọ ka ha siri kporie mgbe n'ụbọchị ahụ n'ime ịkwa akwa nakwa ibepụta anya mmiri. Ọzọkwa, anyị chọpụtara mgbe e mesịrị n'isi nke 46, o bere anya mmiri nke nzukọta n'ihi na n'ikpeazụ ezinụlọ ya rịdatara Ijipt. Amaghị m mepụkwara ịgwa m ihe Josef mere mgbe ọ hụrụ nna ya. Ịkọtara ya, ọ kwara akwa, ọ kwara nnọọ ezi akwa, ọ makụrụ nna ya ma kwa akwa. Ọzọkwa, mgbe na-adịghị anya nke a gasịrị, n'isi nke 50, Josef jere olili nna ya. O tinyekwara nna ya niile. Anyị gụkwara ọzọ na Josef kwara akwa. Mgbe olili ahụ gasịkwara, mgbe ọnwụ Jekọb gasịrị, egwu nọkwara na-atụ ụmụnne Josef n'ihi Josef. Egwu ha bụrụ na ebe ọ bụ na nna ha bụ Jekọb anwụọ, Josef nwere ike ikuli ugbu a imegwara ha ọbụna dịka ha siri mee ya. Akwụkwọ nsọ gwara anyị na mgbe Josef ghọtara na ụmụnne ya ka nọ n'okpuru nke obi ikpe ọmụma nke mmehie ha, nke ya onwe ya gbaghara wụrụ ha rịị kamgbe ọtụtụ arọ gara aga, ọ kwara anya mmiri nke makwara ka bụ n'isi nke 50 ahịrị nke 17. Edelatara m ha n'akwụkwọ: anya mmiri nke nchegharị, anya mmiri nke obi iru ala, anya mmiri nke ịbịa na nghọta, anya mmiri nke ọnwụ, anya mmiri nke nzukọta, anya mmiri nke mwute, nakwa anya mmiri nke makwara. Lee nnọọ ka nwoke a siri bụrụ mmadụ onye ihe na-emetụ kpọmkwem n'ala ala obi ya. Lekwa ihe mere m ji tinye ya n'ebe a. Mụ onwe m bụkwa mmadụ onye dị otu a. Ihe ndị dị nta na-eweta anya mmiri n'anya m. Nke ahụ doro m anya oge ụfọdụ mgbe m na-ekwusa okwu Chineke nye unu. N'ụbọchị ahụ mgbe m kwusara banyere ọnwụ Kraịst, n'ezie ọ dịghị mgbe ọbụla m chere na m ga-enwe ike ikwusa ozi ahụ ruo na njedebe. Anara m enughachi anya mmiri ruokwa ọbụna dị na njedebe nke ozi ahụ. Kedu ka ị pụrụ isi ghọta ihe Kalvarị pụtara ma gharakwa ijupụta n'anya mmiri? Ị makwara otu ihe omenala anyị na-agwa anyị na dịka ndị ikom anyị kwesịrị inwe obi kpọrọ nkụ. Anyị ekwesịghị ikwenye ka anya mmiri site n'anya anyị pụta. Nke ahụ niile bụ akụkọ ofe. Ọ bụ ihe ọ bụ. Akwụkwọ nsọ sịrị na Jizọs kwara akwa. Ọ kwara akwa n'ihi ofufu nke ndị ya bụ Izrel furu. Ọ kwara akwa n'ihi ọnwụ nke Lazarọs. Jizọs bụ nwoke onye anya mmiri na-abịa n'anya ya, onye maara ọrịa nke ọma, onye ihe mwute doro anya. N'ime ogige ubi Getsemane, akwụkwọ nsọ gwara anyị na o bepụtara anya mmiri ndị ha na ọbara gwakọtara. Ọ dịghị ihe ọbụla dị njọ mmadụ ịkwa akwa. Ihe m na-ekwu okwu ya abụghị mmadụ ịbụ onye nzuzu. Ihe m na-ekwu okwu ya bụ mmadụ inwe mmetụta nke mmadụ. Ihe m na-ekwu banyere ya bụ anyị inwe mmetụta n'ime obi anyị, anyị dị nro n'ime obi anyị. Ekpere mbụ ka Chineke hapụ ikwenye ka nke ahụ funarị m. Akwụkwọ nsọ na-agwa anyị na anyị kwesịrị ịbụ mmadụ ndị na-enwe mmetụta. Ị maara, echere m na ihe kachasị dị ukwuu nke Chineke mere anyị mgbe o tikọnyere anyị ọnụ bụ itinye akwara ndị ahụ ndị na-ewepụta anya mmiri n'ime anyị. Ejewo m ọtụtụ mmemme nke olili ozu. Ahụkwa m ndị ikom ndị bụ ndị nke Kraịst, ndị ikom nke Kraịst ndị gbasiri ike ka ha na-eguzo dịka ugwu Gibraltar. Nwunye ha nakwa ndị otu ezinụlọ ha na-agwakwa m sị, ị maara, o bepụtabeghị ọbụna dị otu anya mmiri. Nwa nwoke nke aka ya dinara n'ime igbe ozu, mana o beghị ọbụna dị otu takpọm anya mmiri. Ana m asịkwa, ọ gaghị enweta ya ugbu a, mana ọ ga-enweta ya otu ụbọchị. Echere m na ọ bụ ezi ihe ime ka ọkpụrụkpụ okwu apụta ihe. Josef dịka nwoke nke ọzọ ahụ bụ onye ya onwe ya bụkwa onyonyo ya, bụrụ nwoke nke anya mmiri, nwoke onye nwere mmetụta. Echeghịkwa m na nke a kwesịrị ime anyị ihere ndị ikom. Ọ bụ ụzọ Chineke siri kee anyị.
ọ bụ ụzọ anyị dị dịka mmadụ. Ugbu a ka m hapụ nke ahụ. Anyị ekwuo banyere mkpughe ya nye ụmụnne ya. Anyị na-ekwukwa ugbu a banyere mwughachi nke mmekọrịta n'ime ezinụlọ ahụ. Ka m nye anyị ngwa ngwa ihe anọ ndị dapụtara dịka ihe nlụpụta nke mwughachi nke mmekọrịta ha dịka ezinụlọ. Aga m emekwa nke a ngwa ngwa. Enwere udo. N'ikpeazụ Josef nọrọ n'udo n'ime onwe ya. Ọ nọrọ n'udo n'ebe ụmụnne ya nọ. Ụmụnne ya nọrọ n'udo, onye ọbụla na nwanne ya. Ha niile na Jekọb nna ha nọkwara n'udo. Ngwa ngwa mgbe Josef kpughesiri onwe ya nye ụmụnne ya, ihe nke ahụ lụpụtara bụ udo nke ime obi. Udo n'ime obi nke mmadụ niile ndị nke a mekọtara. Ihe nlụpụta nke abụọ nke mwughachi nke mmekọrịta bụrụ nchekwa na mkpuchite. Ndị ikom ndị a mgbe ha nara abịa Ijipt, ha nwere egwu Josef n'ime obi ha. Benjamin, ọ dị ka a ga-asị na o zuru iko nke ndị ọchịchị Ijipt, ya mekwara egwu jupụtara n'ime obi ha. Mana ngwa ngwa ha chọpụtara onye Josef bụ, egwu niile ahụ gbafusiri. Ugbu a ha nwere obisi ike nke nchekwa. Ha enweghị nsogbu ọbụla. Josef ga-elekwata ha anya. Ọ ga-abụ onye mkpuchite ha ma chebekwa ha site n'ihe ize ndụ ọbụla n'ọdịnihu. Ọzọkwa na nke atọ ya, enwere echiche uche nke nrọpụta. Na nnọkọ anyị na-abịa abịa, mgbe anyị ga-achọpụta ihe ọzọ nke ga-emenụ mgbe ndị ikom ndị ahụ lara ụlọ ma gwakwa Jekọb na Josef ka dị ndụ. Enwere otu ihe dị mmasị nke merenụ nke anyị ga-erutekwa mgbe e mesịrị, mana ọ ga-amasị m ikwu banyere ya n'ebe a nwantịntị. Mgbe Josef gwara ụmụnne ya ka ha laghachi ma jee kute Jekọb bụ nna ha, o nyere ha ọtụtụ ụgbọala igwe ma sịkwa ha, sinụ n'ala Ijipt chịrị ụgbọala n'ihi ụmụntakịrị unu na n'ihi nwunye niile unu. Kurukwanụ nna unu bịa. Anya unu adịkwala n'ihe unu, n'ihi na ezi ihe nke ala Ijipt niile ọ bụ unu nwe ya. Nke ọ gaghị abụ ihe dị mma nke ukwuu ma ọ bụrụ na mmadụ mee nke anyị onye ọbụla n'etiti anyị. Ihe m chọrọ ikwu bụ, apụghị m iche ya n'echiche, bụ mmadụ esi m, onye ọzụzụ atụrụ Jeremaya, enwere ụlọ ọhụrụ nke m nwere nye gị, mana mgbe ị ga-abịa, ebukwala ngwongwo ndị ahụ ị nwere ugbu a bịa. Gbara aka bịa, n'ihi na ihe niile ị chọrọ nọrị n'ime ụlọ ahụ nke m doziri gị. Mana ka ahụ bụ ihe o kwuru. N'ihi gịnị? Ị hụrụ, Josef nakwa Fero nwere akụnụba dị ukwuu. Ha dịkwara na njikere ịrọpụtara ezinụlọ ahụ ihe niile ha chọrọ. Mpaghara kachasị mma n'ala Ijipt, nke bụ ala Goshen, nye ha ihe niile ha chọrọ. Ị hụrụ ya, nrọpụta. Ọsọ ha, unu bịawa, unu gbara aka, n'ihi na ngwongwo niile unu chọrọ iji bie ndụ n'ebe a na-eche unu. Ọzọkwa ihe nke anọ nke merenụ dịka ihe nlụpụta nke mwughachi nke mmekọrịta ahụ bụ ịdị nso. Josef sịrị, rigotanụ n'ebe m nọ, achọrọ m ka unu nọdụ m nso. N'ezie, nwere otu ihe nke dị oke mmasị nke nwere n'ahịrị nke 15. Lee anya na ngwụcha nke ahịrị ahụ, ọ sị, mgbe Josef sụtụsịrị ụmụnne ya niile ọnụ, kwakwasị ha akwa. Ugbu a hụta nke a. Emesịa ụmụnne ya kpanyere ya ụka. Lee ka o siri dị ụtọ, bụ mmekọrịta nke a ga-enwe n'ụbọchị ahụ n'etiti ndị otu nke ezinụlọ ahụ. Ọ gara amasị m nnọọ ma sị na m nụrụ ihe ha nara akparịta ụka banyere ya n'ụbọchị ahụ. Echere m na ụmụnne Josef ga-agwa ya ka arụ siri maa ha jijiji mgbe ha na-amaghị na ọ bụ ya. Lee ka o siri dị ukwuu, bụ mkparịta ụka ha n'ụbọchị ahụ, na mmekọrịta ahụ, nakwa ịdị n'otu ahụ, nakwa ịdị ụtọ nke ihe ndị a niile. Ugbu a kwa ha bịawo n'ebe Josef nọ dịka onye isi, ebe ọ nọ n'ọkwa nke nsọpụrụ nakwa ọchịchị. Ugbu a agwara m anyị na enwere ihe atọ. Enwere mkpughe Josef na mwughachi nke mmekọrịta na ezinụlọ ahụ. Ugbu a biko hụta nke atọ, oke na ọlụ ahụ. Enwere oke na ọlụ nke dị n'ebe ahụ. Mgbe ekpughesịrị Josef nye ụmụnne ya ma wughachikwa ya nye ha, o nyere ha ihe nke ha ga-eme. O ziri ha ozi. Achịkọtara ha niile n'ime ahịrị nke 9 ruo na nke 13. Ị pụrụ ịhụta ya n'ime akwụkwọ nsọ nke gị mgbe ị chọrọ ịgụ ya. Mana lee ihe o kwuru, ọ sị, ugbu eweghachiri mmekọrịta nke dị n'etiti anyị. Lee ihe ọ ga-amasị m ka ime. Unu ga-alaghachikwuru Jekọb. Unu ga-emekwa ihe atọ. Na nke mbụ na mbụ, gwa ya na adị m ndụ. Nke abụọ, gwa ya na enyewo m mbuli elu. Hụta ahịrị nke 13, ọ sị, unu ga-egosikwa nna m nsọpụrụ m niile n'Ijipt na ihe niile nke unu hụworo. Unu ga-emekwa ngwa ngwa mee ka nna m rịdata n'ebe a. Haleluya. Nke ahụ bụ nke abụọ. Ugbu a na nke atọ ya kwa, ọ sị, gwa nna m na ya onwe ya nakwa ihe niile nke bụ nke ya ka a na-anabata n'ebe a bụ ebe m nọ. Ụzọ ihe atọ
ma biko hụtakwa ọ sịrị unu ga-eme ngwa, meenụ ya ọsọ ọsọ, meenụ ya ngwa ngwa. Unu marakwa na ọ bụ ihe kwesịrị ime ọsọ ọsọ ka unu rigo ma gwakwa nna m na adị m ndụ, gwakwa ya na enyewo m bulie elu n'Ijipt, gwa ya ka ọ kpọrọ mmadụ niile ma bịakwutekwa m n'ebe a bụ ebe m nọ ugbu a. Lee ka o siri dị ukwuu bụ ọkpụkpọ oku dị otu a. Agwara m anyị na mmalite na nke abụghị naanị ihe onyonyo nke ihe ndị mere n'oge gara aga, kama ọ bụ ihe onyonyo nke ihe ndị dere n'ero, onyonyo nke amụma. Ọ bụ onyonyo nke ihe ga-eme mgbe anyị ga-erute n'oge nke Kraịst. Ka m nyekwa anyị akụkọ ọzọ ngwa ngwa. Josef dịka Jizọs, anyị bụ ụmụnne ya ahụ bụ ndị ekewapụrụ site n'ebe ọ nọ. Jizọs kwa dịka Josef ka a na-ekpughere ya anyị mgbe anyị chọtara ya dịka onye nsọpụta anyị. Ị chetara mgbe ekpughere Jizọs nye gị? Ị chetara ihe ọ dịrị ka ya? Ọ bụ na ọ bụrụ gị nye gị onwe gị? Ọ bụ na ọ bụrụ gị mkpughe nke pụrụ iche nke dịrị gị onwe gị? Enwere ike 100 mmadụ gbara gị gburugburu n'oge ahụ, ma n'oge awa ahụ mgbe ị buliri obi gị elu n'okwukwe ma nabatakwa ya dịka ọkpara Chineke nke ekpughere, ọ bụrụ oge awa nke kachasị apụ iche nye gị onwe gị. Ọ bụrụ mmekọrịta nke dịrị n'etiti gị na onye nsọpụta gị. Ọ bụ naanị n'etiti gị na ya. Ọ bụ na ọ bụrụ gị oge awa nke gị, ọ dịghị onye ọbụla pụrụ imere gị ya. Ọ dịghị onye pụrụ ime ya n'ọnọdụ gị. Nne na nna gị ha apụghị ime ya n'ọnọdụ gị. Ụmụnne gị ndị ikom nakwa ụmụnne gị ndị inyom apụghị ime ya nye gị. Ụmụ gị apụghị imere gị ya. Ọ bụrụ naanị n'etiti gị onwe gị na Jizọs. Dịka Sọl, ichetara Sọl mgbe ọ nọrọ n'okporo ụzọ Damaskọs iji kpagbu ndị nke Kraịst. Onye nwe anyị wee gwa ya okwu. Sọl wee jụọ ya sị, onye ka ị bụ onye nwe m? Ị bụ onye nwe m? Onye nwe anyị wee zaghachi ya sị ya, mụ onwe m bụ Jizọs. Haleluya! Mụ onwe m bụ Jizọs. N'otu aka ahụkwa nke Josef siri ụmụnne ya, mụ onwe m bụ Josef. Ọ bụ otu ahụ ka ọ dịrị mgbe m bịakwutere Kraịst. Naanị ịdị mfe nke usoro ahụ niile. Ọ bụghị ihe mara mma nke ukwuu na ozi ọma dị mfe nke ukwuu. Ọ dịghị mkpa ọbụla nye gị inwe okwu ndị pụrụ iche. Ọ dịghị mkpa ọbụla nye gị ịga n'ụlọ ọzụzụ nke ndị ọzụzụ atụrụ. Mgbe onye nwe anyị kpughere onwe ya nye gị n'okwukwe nakwa na nsọpụta, ọ bụ ihe dị mfe. Mụ onwe m bụ Jizọs. Anyị na-anabatakwa ya n'okwukwe. Mgbe ị bịakwutere Kraịst, ọ bụ na ọ bụrụ gị ihe nke dịrị naanị n'etiti gị na ya? Ọ bụghị ihe nke naanị gị onwe gị pụrụ ime? Biko ka m jụọkwa gị na nke ugboro atọ, ọ bụ na ọ bụrụ gị ihe nke jupụtara n'igbu mgbu? Ị maara akwụkwọ nsọ gwara anyị na ọlụ mbụ na mbụ nke mmụọ nsọ na-alụ bụ ịtụ anyị mmehie anyị n'anya. Ihe mgbu nke dị na mkpughe nke Josef nye ụmụnne ya ka ekechikọtara n'ime eziokwu a, nke bụ na ha maara na ha mejọrọ ihe. Mgbe ha hụkwara Josef n'ikpeazụ dịka mmadụ nke ọ bụ, ikpe ọmụma nke mmehie ha niile bịakwasịrị ha, meekwa ka ha jupụta n'oke egwu nakwa n'ịma jijiji n'ime obi ha. Ọtụtụ ugboro mụ na ụfọdụ mmadụ ndị bịakwutere Kraịst na-akparịta nkata. Ha na-asịkwa m, onye ọzụzụ atụrụ, ị maara mgbe m chọtara Kraịst, ihe mbụ na mbụ nke jupụtara mmụọ m bụ ọtụtụ ụzọ dị ukwuu nke m ji woro mejọọ ya. Ụzọ m siri jee ije megide uche ya, ụzọ m siri gharịpụ ya, ụzọ m siri buso ya agha. Mgbe ị hụrụ onye nwe anyị Jizọs Kraịst, onye ebuliri elu n'ebe kachasị elu na ebube ya, ị ga-ekwukwa dịka onye amụma Aịzaya kwuru sị, ahụhụ na-adịrị m n'ihi na alawo m n'iyi, n'ihi na onye egbugbere ọnụ ya abụọ rụrụ arụ ka m bụ. Ọ bụkwa n'etiti ndị egbugbere ọnụ ha rụrụ arụ ka m na-ebi. Ọ bụ na o jupụta gị n'ihe mgbu mgbe e kpughere onye nwe anyị nye gị? Ọ bụ na o jupụtakwa n'ike? Ọ bụ na ọ bụghị otu ụdị mmetụta ahụ nke ụmụnne Josef nwere ka gị onwe gị nwere mgbe ị nụrụ okwu ndị ahụ nye gị, bụ okwu ndị na-ewetara gị mgbaghara? Ọ bụ na Josef gị agwaghị gị n'oge awa nke mkpughe ya, echegbula onwe gị, agbagharawo m gị, ihe niile adịwo m ugbu a, ị bụ onye agbaghara, akwụọ m ụgwọ n'ihi ihe niile nke ị meworo. Ọ dịkwa mkpa ọbụla ka ị gaa n'iru na-echegbu onwe gị n'ihi ha ọzọ. Ikike nke mkpughe ahụ bụkwa ya bụ ihe na-akụjisi gị arụ ma kpọrọkwa gị ruo Kraịst n'okwukwe. Ọzọkwa, ọ bụkwa na o jupụta gị na mmetụta. Ededatara m n'ime akwụkwọ ọmụmụ ihe m na obe nke Kraịst bụ nsutu ọnụ ya nye ụmụnna ya ndị ekewapụrụ site n'ebe ọ nọ. Obe Kraịst
bụ nsutu ọnụ ya nye ụmụnna ya ndị ekewapụrụ site n'ebe ọ nọ. Mgbe Jizọs rigoro n'ugwu Kalvarị ma gbatịakwa onwe ya n'elu obe ahụ, ọ bụrụ ihe akaebe nke ịhụnanya ya. Ọ bụghị mkpughe nke e mere n'ụzọ gbasaghị m ka Chineke jiri dọrọ anyị nye onwe ya, mba, kama ọ bụ mkpughe nke jupụtara na mmetụta nke Kraịst Jizọs dịka a kwụbara ya n'elu obe n'ọnwụ nye ụwa niile. Ọ bụkwa nke a na-akpọ anyị oke ịbịa, n'ihi na anyị hụrụ na ihe ọ na-agwa anyị n'ime okwu ya ka o juru omume ya gbaa àmà nakwa akaebe ya. Anyị na-akpọkwa mpaghara niile ahụ nke ndụ ya oge nke oke mmetụta nke Jizọs. Ngwa ngwakwa na-ekpughe anya gị, ọ bụ na mwughachi nke mmekọrịta ahụ ewetaghị udo nye mkpụrụ obi gị. Ọ bụ na inweghị mmetụta na-ebupụwo gị ibu nke mmehie gị. Mgbe ekpughere ya nye gị bụ Jizọs, Josef gị, ọ bụ na ị nọrọ gị n'udo n'ime onwe gị. Nke ahụ o meghị ka ị nwee mmụọ nke ịnọ n'udo gị na ndị ọzọ ndị gbara gị gburugburu. Ọ bụ na ị nọrọ gị n'udo gị na Nna nke bi n'eluigwe. Ọ bụ na ị nwetaghị echiche nke nchekwa nakwa nke mkpuchite. Ị na-abịakwute Chineke na mbụ ị na-abịakwute ya n'ụjọ nakwa n'egwu, ma ọ bụrụ na ịghọtaghị onye ọ bụ. Mana ngwa ngwa na-anabata atụmatụ ọlụ ya site na Kraịst Jizọs, e nwere echiche nke nchekwa nakwa mkpuchite nke na-abịakwute gị n'okwu ndị dị ka nke a. Ị gaghị eche ya iru ịbụ oke iwe m nke na-abịa. Ịbụ onye azọpụtaworo site n'ọkụ ala mmụọ nakwa site n'ọnwa ebighị ebi nakwa site n'ihe niile nke na-eche ndị niile bụ ndị jụrụ Kraịst. Kedụkwanụ maka nrọpụta? Akwụkwọ nsọ sịrị na ọ bụrụ na o nyere anyị Kraịst Jizọs, kedu ka ọ ga-esi ghara inye anyị n'efu ihe ndị ọzọ niile ndị na-akpa anyị mkpa? Ọ bụ na o debeghị n'iru anyị n'ihe nke ime mmụọ tebụl nri nke jupụtara n'ezi ihe niile nke ndụ nke ime mmụọ. Okwu Chineke, mmụọ nsọ agọziri agọzi, mmekọrịta n'etiti anyị na ndị nke Kraịst ndị ọzọ, nrọpụta ndị a niile ka Chineke nyeworo anyị, n'ihi na anyị bụ ndị ewughachiri mmekọrịta n'etiti anyị na ọkpara ya bụ Jizọs Kraịst. Kedụkwanụ maka ịdị nsọ? O sonyewo anyị na mmekọrịta. O zipụwo mmụọ nsọ ya ka o biri n'ime obi anyị. Gị onwe gị ị makwara ọṅụ nke gị na ya ịkparịta ụka dịka Josef na ụmụnne ya kparịtara ụka na-eweta? Ị mawo ọṅụ ahụ? Ị nwapụtawo ọṅụ ahụ, ọṅụ nke mkparịta ụka n'etiti gị na ya dịka Josef na ụmụnne ya kparịtara? Gị na ya unu akparịtara ụka na ekpere taa? Ị banyewo n'ime mmekọrịta gị na ya nke ga-eme ka unu dị nso karịa? N'ime akwụkwọ nsọ a gwara anyị n'otu ụbọchị ọ ga-abịa ịkpọrọ anyị ka anyị na ya nọdụ n'ebe ọ nọ. N'otu aka akwa ka anyị na onye nwe anyị ga-anọ ebi ebi. Ugbu a ihe nke ikpeazụ anyị mụtara bụ na e nwere oke n'ọlụ. Ọ bụrụ na anyị ahụwo mkpughe nke Kraịst Jizọs, ọ bụrụkwa na ewughachiwo mmekọrịta n'etiti anyị na ya, gịnị bụ oke n'ọlụ dịrị anyị? Ọ bụ ịga gwa ndị ikom nakwa ndị inyom ndị nọ n'ebe niile ụwa sọtụrụ, ọ na-adị ndụ. Haleluya! Ọ na-adị ndụ, ọ nwụghị, ọ na-adị ndụ. Nke ahụ bụ ya bụ ozi nke oziọma anyị. Oziọma bụ akụkọ obi ụtọ. Ọ bụghị naanị na Jizọs nwụrụ n'ihi anyị, kama ọ bụ ozi na ọ rigopụtawo site n'ili. Ọ na-adịkwa ndụ ruo mgbe ebighị ebi, dịka Josef pụtara n'ụzọ nke onyonyo nke ihe ịmaatụ site n'ili nke ụlọ mkpọrọ nakwa site n'ili nke olulu nakwa site n'ili nke agbụ niile nke Ijipt. Jizọs n'ihe a na-ahụ anya kulitere site n'ili nke ọnwụ. Ozi nke ọ na-enyekwa anyị dịka oke n'ọlụ dịrị anyị bụ ijegharị n'ebe niile ma gwakwa mmadụ niile na ọ na-adị ndụ. Ọnwụ ga-anwụ, ọ na-adị ndụ. Haleluya! Nke ahụ bụ nke mbụ. Na nke abụọ ya kwa, ebuliwo ya elu. Haleluya! Ọ bụnadị ugbo ọ na-anọdụ ala n'aka nri nke Nna ya n'eluigwe na-arịọrọ anyị arịrịọ. Ọ na-adị ndụ, ebuliwo ya elu ebe ọ na-anọdụkwa n'aka nri nke Nna ya. Nke ahụ bụ ihe akaebe nke na-enweghị mgbagha, nke na-egosi na àjà ọ chụrụ n'ihi mmehie anyị bụ ihe a nabatara. Ya mere anyị pụrụ isi ugbu a na nke atọ ya. Bịanụ mmadụ niile bịanụ. Naanị kpọta ụmụntakịrị unu nakwa ndị ntorobịa unu nakwa mmadụ niile, naanị bịanụ. Ọbụnadị dịka Josef gwara ezinụlọ ya ka ha bịa. Nke ahụ ọ bụghị oke n'ọlụ dịrị anyị n'ihi mkpughe nakwa mwughachi nke mmekọrịta nke anyị nwere
ọ bụ na akpọghị anyị dịka ụmụ Chineke ịgwa ndị mmadụ n'ebe niile na ọ na-adị ndụ. Ọ ghọwo onye e buliri elu ma nyekwa ha ọkpụkpọ oku ka ha bịa. Ị hụrụ ya, Josef bụ onyonyo nke ihe ịma atụ. Ọ bụ ọdịdị, ọ bụ onyonyo nke ihe ịma atụ nke Kraịst nke anyị. N'ezie, n'ụzọ pụtara ihe, Josef bụ onyonyo nke Kraịst anyị. Ajụjụ nke anyị nwekwara ịjụ ugbu a bụ nke a: ihuwo Kraịst Jizọs dịka ekpughere ya na mkpughe ukwu ahụ n'elu obe, dịka onye na-ebupụ mmehie nke ụwa, emewo ka gị na ya dị n'otu n'ime nsọpụta. Ị bịakutewo ya ka ị wee nwee ike bụrụ otu akụkụ nke ezinụlọ ya site n'ibu ndị ekekọtara anyị na ya n'okwukwe. Mgbe ahụkwa, dịka ndị ikom na ndị inyom, ndị ntorobịa nakwa ụmụ akwụkwọ nke Kraịst, anyị enwetawo ọhụ ahụ nke oke na ọlụ dịịrị anyị ịpụ dịka ụmụ Chineke ndị ewughachiworo mmekọrịta n'etiti ha na Chineke, ma bụrụkwa ndị ụkọ nke mwughachi nke mmekọrịta n'ebe niile, na-ekwusakwa ozi ọma nke Kraịst Jizọs, onye na-adị ndụ, onye ebulikwara elu, onye a gwara anyị ka anyị bịakwute ya. Anyị aghọtawo oke na ọlụ a nke dịịrị anyị. Dịka ị na-atụgharị uche n'okwu ndị a, esi enyi m, dịka ị na-etinye ya n'ọlụ, dịka ị na-abagide oke na ọlụ a nke dịịrị gị, ịgagharị ma gwakwa ọra mmadụ na Jizọs na-adị ndụ, na ọ ghọwo onye ebuliri elu n'aka nri nke Nna ya, na ọ na-akpọkwa anyị oku ka anyị bịa nọdị n'ebe ahụ bụ ebe ọ nọ. Dịka ị na-eme nke a, ka Nna m mee gị mma, ka Nna m gọzie gị, ka ọ gakwa n'iru ịgbago ume n'aha Jizọs. Amen. Ka amara Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na Onyenwe anyị sitewo n'okwu ya wee gọzie gị ọzọ. Ọ bụrụ na ị kwere ka Chineke were ọnọdụ n'ime ndụ gị, ọ ghaghị ịdịrị gị ka o si dekwara Josef. Ya mere, ọ bụrụ na ka anabata Jizọs ugbu a n'ime ndụ gị dịka onye nwe gị na onye nzọpụta gị, ezi enyi m, ugbu a bụ ohere ọma iji wee mee nke a. Ọ bụrụkwa na ị nwewo mkpebi n'ime ya, ọ ga-amasị m ka ị soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Dịka ị na-eme nke a, ka onye nwe gaa n'iru ịwụsa ọnụ amara na ngọzi ya n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.